ihe anyị na-ekwu ọkwanụ maka ihe gbasara baby mommy and the baby daddy. Ka anyị wike na-consider ya. Maka ịmara mụ na gị mana ọkọ nwoke dị. Ihe niile a na-anwụchi na na-egbuchi ihe awụdị mmadụ ka a na-egbu. And another advice m gakwa enye ha wụ ịchọ maka enweta gị ị gaga mere adopt. Okay, may adopt, May adopt. Another way wụkwa the third line wụkwa kama maybe iwekwara nwaanyị gị na-achọ ma ga enweta gị ibi wuti nwoke gwakwa di gị aga lụta nwaanyị ọzọ. I were kwuo guy na-eso ya di gị na-ebichakwuru unu tresom maka ihe tresom a ịma ọ na-adị m mma n'ahụ. Tresom amaka. Wagaji ka mmadụ hapụ iji tresom egwuregwu. Onye ọbụla ji tresom gwara m egwuregwu mụ na ya bụ oge meju ihe afọ. Nekwa na Ifeanyị. Ọ si weta mmadụ join ya room. Join ya room. Gụnwe ịnụkọta ijekwa je mago. Even ma ọ gụ na na-eme m na-ekiri ya m na-elekiri ka gị na the girl na-eme the team na 10%. Na-agụ. Ana m like ya. Ka mmadụ hapụ iji tresom na-egwuru m egwuregwu. Nekwa na Ifeanyị. Nekwa na Ifeanyị. O nwere ndị and so many women now o nwere ike ha na-agakwa na relationship na-ayị nwoke. The man ahapụga gị gaa lụọ nwaanyị ọzọ. Ị ga-ajụkwa onwe gị sị gị kedu gịnị ka ị na-eme. Ịwọcha gị mara a lot of men, a lot of girls na-ahụzụ n'ụlọ na-aka alụ di ndị dị nwayọ kwema. Ị na-ekwu nke bụ ana m afụkwa a lot of girls na-asị I like threesome. Ihe bụ okwu ihe egwuregwu. Mba threesome aga m ebi nwokwe. Kedu nke wo ofu amụ na-egbu ikpu. Mgbe ahụ unu kwuru ndị mpa kwuru si na ofu ikpu na-egbu amụ. Ọwụzikwa ugbu a ofu egusi mgbe ọbụla a ga-eweta n'usọnte na ụmụazị ga na-apịtụcha mpempọ. Ile anya nweta mpempọ n'azụ. Enwechara ị ga-akpọta ụmụazị ga na-apịtụcha mpempọ. Pịa ya ihe a na-ekwu na ihe gbasara tresom ka mmadụ hapụ ijiri ya na-egwuru m egwuregwu. Ụmụ nwaanyị anyị mepe anya maka ụmụ nwoke ifugodi ndị OPP members karị na nwaanyị ugbu a ọ ga-agaga lụrụ Mgbeke. Onye ọbụla chọrọ nwaanyị ọ ga-awụ ịchọ ike nshi onye gị ịchọ kọkpụrụ ya n'ọnụ gị ụra ọkpụrụ ụtọ ọbụla isi chọọ ya onweghị nwoke ga-alụ iwụtara na-anya na ka m gwana gị nke bụ eziokwu nụ ịmara ndị OPP members apranịlụ na new law a ga na-akụziziri for Agrippa mgbe yọdịna asị na onye na qualification bụzi Agrippa ịghọtara mmiri ọ bụ ọzọkwa sọsọ ịmara nwere nke a na-akpọ aga a na-adọba adọ Agrippa asị na OPP members ụmụ nwoke kwazi si na ụmụ nwaanyị ga-ajeje mụọ nke a ime onwe nke a ịmị anụ nke a na-efo ikpu nke ijide edo ọnya onye mụta na oteshi akpata ikpu na onye aka m na-akwụ oteshi akpata ikpu nya bụ Agrippa nụ afịa dị ebe a Agrippa ọ na-adị fere ịma wagaji otega ka m kụziwere ihe ahụ onye mara otega ka m kụziwere maka ikpede itinye amụ ọkwanye kpa ọkpado ya ọ na-efo ya like this ọ na-efo ya Agrippa oteshi ihe ahụ nwụ when you want to wig ịchọ ịga nyọ mmamịrị gị kpado mmamịrị ahụ ọnwụ na ụmụ nwaanyị baị mụta mgbe ahụ mmamịrị na-aba gị na-akpa ya you are squeezing it. Yes, ọ ya nwa dị ihe ahụ ị na-squeeze ya. So afọ mgbe iji n'ikpu use that opportunity use that sense iji na-akpado mmamịrị kpọtokwu dị amụ. But ọ na-adị very difficult for ụmụ nwaanyị ndị mụọra nwa anyị nwa amụghị nwa so ikpu anyị ka dịkwa tight ụtọ ọ dị. Ndị mụọra nwa dete na-adọghị ego ịma this is a muzzle ọ dị ụta gị bịa mụọ bịa dọghepụ ọ na-ara ahụ ha wee kpado ọ na-ara ahụ ịkpado mba ọ ekwuolu na agba ide is official
ọha na-ara ahụ meta ọwụna ndị ike na-amụbele nwa ha mụta otu esi ehodu mmamịrị ha maka witata akpado amụ even ịkpado ya ka ọ na-aba ịkpachie ya ike ụta Agrippa ijije ya the man ga na-etizi you are milking me you are milking me and wagaji o nwere vibrator m na-ere na shop ihe awụ ihe ahụ m na-eji n'aka na-atị ka microphone ihe ha wụ microphone ihe ahụ ogbunigwe ị nwere data ogbunigwe nwaanyị nọ doggy style inye ya the girl o were dagide na clitoris ya ụta ọ dagide na clitoris ya jije ya dị isizie n'azụ ị na-egbo ya ahụ nke a na-emefu ya ahụ o were data masaji ihe ahụ masaji ọ na-enye ọkụ na-eme dudududu ka egbunigwe o nwere different sound isizie n'azụ na-enye ya ahụ o were data dagide na clitoris ya Wagaji, I promise you, it will the same sound. That sound ị na-anụ ọ na-eme ọhịa amụgịga na-eme ụta ka amụgị ga na-esi ilu tutututu ihe ahụ na-eme na clitoris ya ka amụgị na-efi ilu ọ na-emegu tututu because ọ ga na-aga n'ime yes so ogbunigwe ọ na-eme ụmụ nwoke anyụọ ngwa ngwa so many men na-ala akịka etinye ha ogbunigwe na clitoris nakwa na efe anyị nye nwa na onwe ya bụkwa na nwaanyị ọ ga-anyụkwa ọzọ that is ọ na-egbu clitoris ilu anyụ esa ha ga-awa anyụ ga-agoro ogbunigwe onye ọ bụ nwaanyị anyụkwuo ọ ga-adọrọ clitoris gredise dọwa shivinu nke ọ na-awa nyụọ ahụ okwu gị na-agba na-ekwu na ife anyị ihe ọ na-eme nke ezigbo nke a na-agba asawa nke ọ ga-awa nyụọ ma ga-etekita ma dema na-etekita mịta ya arụta udu and udu a wee nyụọ ha ala ịchọghị ka mmadụ metụ aka na clitoris gị again. You don't want anybody to touch it. That is, you are talking to an experienced woman here. You watch ya when you give what the clitoris anya on the economy after this thing. Here on a clitoris, hika, mimalo tesha handle ya. But so many of our men, I'm a good tesha handle ya. And don't hear come there, I can go again up there. Now, go Nigeria, lot of Yahoo. I've been a lot of lesbians in Nigeria, even if actually Nakabalaga, oh my God, Kashama. In our Bahana, Chogi. I don't now you got Madame Kamyagi. Look what they find you. Oh my God, Nambia ka ha gwa m na ya m na-ekwu n'ọnụ ka m na-ekwu. Ụmụazị mara mma ihu like this. Mbịa na-akpụ brain, kedu ihe mere ụmụazị a ji na-achụgharị nwaanyị na mbịa jụgasịa ajụjụ bịa ghọta. Some of them say, why can't you find a man? Even sometimes I like to talk to people. Oh yes. So the girl, one of them, then I go when you go to Mumbiasina, Umunwoke will fought to Umuwanyi or lesbian. Because Umunwoke Bani, I will tell why. If I know, I will go that experience. How you look in Elu? How you to? Haga jogging. It's your in your Iganyuta. I'm not when you're not jogging. Once how I know that is it. So Haga close the one you pay her. And another one who call Kekoro. So come a Haga no conjoin a buha. How never contagion between themselves. Never contagion. What is the natural thing to have done here equal? Naba. One funny. Or if a funny man. Na Nigeria. Na buy. Na buy. Advice I can name you. I know Kunde Mara there, and there the money is you. I know Kunde Mara that's in you. And so who come near Kuhama, no, and I'm at once. Hannah, what that's right. Fact. Very selfish. Nigeria. Okay. You will get knock. Let me try to comment one or two in this issue.
ịma na ife a mere eji wee si ụmụ nwaanyị ka i were kene nụ manual wee na-esokwu ụmụ nwoke iwerewo so ụmụ nwoke onye a na-ekwezi agụ manual ịma na onye mere onwe ya ihe taa iwere manual jekwuru nwoke si nwoke ọkwa ije ebe a jee ebe a jekwakwa ebe a jee ebe a wee mbịa ọrụ aka mma Wagaji, I want a confession from that side. The woman and I say, now before no na Arabu no tenenshi before Lord here. Now since all Rudi, oh well Mudi Afaide, the man never protest. What is it? What are you trying to do? What are you trying to do? Stop doing so. So many of our men they pretend too much. Oh well, you can I'll pretend and they buy walking they buy they pretend too much. Okwe gị lụzie ya ọ na-akụzisiri gị ka ị mịa ikpu ka ọ mịa ga-amụ gị na-pretendo na-ajị ya ka ebe ochi mụta ụdị ihe a nsị gị na o nwere ife a na-ekwu ebe ọ bụrụ nke bụ eziokwu a na-ekwu a na-akọrespond na-akwụ n'eziokwu na ụmụ nwaanyị be anyị niile 80%. Mana ife ma bụ na ụmụ nwoke be anyị iburu bịa ọ na-adị mma anything ka so many of our men lose to up. Can lose to up. Makamuwa Nigeria mlala. I learn a lot. Let our men losing up. So many women so no John atoha. Na katika happy together na shimota. He na wage or woke go an Arabu the woman before. So tobulo she would tell ya. Near her like that. Don't we call her like here. Ma when near her like that. Game man or got chocolate bozo. And then my go a people take shaponozo. Why in the shaponozo? Oh yes. Oh yes. She's a poor sharp. I think my young nephew. Working at church mommy, oh, Juru, and business, very big business in Nigeria. No, one, yeah, a very big business in Nigeria. This is a matter. At least, MME also, if we invest in this problem by next year, 20% can bring it down. In Anukuyaneku, 90% of the women don't reach orgasm. Orgasm. Nigeria bata. All this topic in the heat rigging actually keep in place because this is my topic from the platform 2021. But I gonna take you on from time to time because we need to do something about it. Yes. Because it's alarming. Because has no work by and they pretend to ka and natural magic natural magic and atita hakana for and I make a hammer. You don't need to even one you could beya. Magaga memuga go wrong with a cap. What are the shares who did well? Even one you carry like 35-40 and then Susie and that's it was to come mature. It was the mature. If begin a well, I can't bomb, but I need to leave with a coat. Now, boy, I'm walking. No one if funny. And I'm walking the truth. Woman, boy, I walk because so many problems. No, no, and don't you think I got research? And we feel what I'm really got what up some problem. I need it. I don't know. More about to be should be that for her. Oh, but to one you buying a complaint bitterly, no more can I run off for my. They don't mind paying which has the phone number. AG, call me. Room number on my platform. No one because I have one number. Yeah, a very big business now. Oh, John, I'm Ujega somewhere now. I'm Mutia. I never going to know who do. Not the very serious. Okay, by the history, if anything can get on board, do a channel more. You need to give even 9 months than equal 40 years. You can we not equal 40 years. You can one and out borrow EJ beer. You know, what to tell if I cost you far on undo can be a maja pure cocoa. Can you cost? You can cost here now, oh wow.
So many things that happen, no stress. Even there were some boys in not 35 years. I'm Muhana who's called. Ana me read the ogu. Ana me rogwa. Stress, yana sugar, money, alcohol. My last program on him Kuzinaya, I hit over 100,000 watching it live. And so many people calling in from different parts of the world. Doctors, they buy alcohol. Alcohol is made with sugar. Oh. They are taking a lot of alcohol and on the they should cut down taking alcohol. That is what they are saying. Alcohol, sugar. They are thinking they are not eating sugary things, but they are taking sugar. Once in a while, I get alcohol. Alcohol and the alcohol. The video people call in. So many boys, they not 32. Samoha and a good no dikenara. Alcohol, when they buy energy, alcohol and make competition. Have you noticed now? Now buying onion can run my onion can run on your brand. Alcohol is sugar. Is sugar. If if buy sugar mini for 40 days. Oh, I am alcohol. Oh, with the alcohol. So the buying in a cookie now, but I can have do zakana sugar. Maka I want to eat bunaga. Oh, yeah, so many intelligent people, my name. Yeah, I know water and lime. And they who have they look young every day. I won't get long way, does I know more. I think you were time or cara. I'm alcohol, Mojachi Moya. You have a spirit. Dilute. Big boy competition. You know? I'm not working out with the point I get hit in 2021. Can I reduce that spirit? Spirit is made with sugar. Ejim pen now. Don't worry. I got it going. Oh, when I do my kai tell you wolf. My name is Abucha na problem. Stress like one man. I'm problem on ya. Us niada las odute wine or my real just ordinate. Just go just like away. I'm not going. All I type. Oh, okay. Because I'm a police walker. Now we tipia go up there. Can breast here to walk down. Manocho just get them one act. More than one act. I'm one on act problem. Mananya one for so many big boys say on a buy. I'm a police quarter. Oh, ya can have a jaga umuru mazakana. Just you need to know. He had a message we must appreciate the equal. How to Waga, how bohead the equal. Waraka, Messi Chaya, Nyoya. Oh, I appreciate the equal. Hannah's up, Messi the equal appreciate. Hannah's equal height in Yazamu Maka. I'm Hannah's a piloto. No, that is the truth. Makana manata, anamanata ukuha. So yam no na ikuzizri hawo otamo ha ikenye ha game. At least ika when case na amu ye bilibele since 2 years and na. No one in fact. No bilibele. Go for kwa nke na agara. But na no one if my journey na nyokwa spam or see ona kata ihe na agoshi ya na amu. Oh, oji aka ya mancha. On a jizaka yotane, woko. Hey. So many people want a problem. And so many people now the area. On your plan area BP. They work with that problem. Hey. But even the buy because of I naturally
hot. Ha ga-ama mgbe ha nwere BP. Ha ga-ama mgbe ha na-enweghị BP. Another one nwekwa ka ha ga na-echeki their BP. Maka mụ na ndị dọkịta na-ekwukwe. Mma na-ekwu ebe a site ịbịawa icheki BP gị ma ị na-abịa. Ị na-agbasa ichekikwe ya. Icheki. So because so many people nwere that problem. Amaghị otu ha si eme ya. So iwe BP. Onwe ị nidiri ọgwụ ike ji kọntrolu ya nakwa arakwa ikpu na-aga maka onye ọbụla nwere BP dọkịta gakwasị gị na-ara ikpu everyday ọ na-enyere BP aka ọ na-enyere aka di m na-arịa nụ BP up to 280 so mgbe m matara ya ọhụrụ nwoke a wee na-ebe everyday uche na-atụ m sị nwoke a ga-anwụkwa asị na m abịala alụ onye ọcha nara ego ya anyị agaruo hospital doctor say no, it's good for him. In fact, on your blood now, BP pushing at the gym. You need to keep doing exercise in your blood just to keep it going. Yeah. So the bayana ga gym. That is another problem. How to go no law with them parana gare na zoga. Go when them go sarana hotel them na haji champara. Oh young boys say gap exercise. They healthy, you know. Any three can they buy them investment. Ka ha biko ka ha try ya mepe more gym. Lower gym than hotel. More gym than hotel. Yeah, no too much. Imapana on Wagi Street you got friend over there. Then Wagi 5 or 6 hotel. So come and have something to get help build to you come neku things build to your health. Any three more gym because if I only plan on in a phone. On your plan on Instagram, internet, yes. Yes, I would before digging like that. And I couple no before. And I got out those things. Got hustle on the boss here. Ubu has got in a phone can apple. So things in misery. Here need them buying a messy, her name messy. So I need legacy digital. When more gym. Kahana got gym. I won't care who you mokorobia and then a big boy as I for you. Give them paranaga. I need 6 pack. I need to get photo book. I need 3 pack. You know? Where didn't you get when I pure quack? You got panic, no? Or you took make a job for quack. Oh, yeah, or you took like big nut. I like big nuts. I like big nuts. Oh, woman. Oh, who make it panic? And another topic you put a platform again. In my room, none of my shop. Okay, because when I'm joking, Monka. Go ahead. Oh, Teleni, now, I don't because actually, you find the app. My common one you buy, all the can that in a no, na shop, Potane Lanya. Okay. Oh, your blood for that be bottle. You change Ike, the buy, yeah, okay, stature on the buy. This is not our stature. I know we're good shape. But I was a hunky, but go there and say, all the back and ye. And then, you get what I'm saying. Oh, and then I will go buy. And I know what 2 point something million. I'm not going to buy your book back here. I'm now. I will put in down a garden a street, Gaga room, Camera go and dig up do okay. Woman key yike. I'm going to go for alcohol. Mgbe na-eyi ike emebikwana m n'oge mgbe ndị young I hope na onye a na-ekwu ihe ama nnọkọta nwee ka o si wee nọrọ na live video o nwere my auntie mgbe a mụ ama na onweghị ike anyị jabi n'ofu ụlọ ọ na-abụ ọbata tụcha ihe ọ na-eyi o nwere nke ọ na-ada akpasaba mana ọ kpasa ya ọ na-ezi ezo ọ kpasa ya o were towel ghachie enye towel aghachi enye so emechacha asị nwatakịrị mbụ amamjeje kpagha that towel igwe hụze nọ ike ka ọ na-eyi ọ na-adị ka tight ịma tight a na-eyi then abịa n'azụ ya kwaghị ya foam akwaghị ya foam fọkọ n'otu a kwaghị fọkọ n'otu a
Etia. Oh yeah, kona. Why buy ihe hotela na-agwa gị ha ana m nelu lekọta ihe a ụjọ abịa m so gịnị mụ wee lewezi onwe m anya sị ọpara ji m niile m na-aga ụmụazị akakwa m buru ikpo A na-eyi ma na-arụkwa arụ na nke ikpeazụ a ka nwe nke eziokwu alụwago alụ na ọ dịwago kọmọn na a na-arụzi arụ ikwu eyi ama mbukwuzi problem yọta. But the main problem bụ na ha mụrụ na ọ bụrụkwanụ sọsọ ike bụ ya because o nwere ofu okwu na-eput out there for ụmụ nwaanyị ka ha marakwa again. Oke mkpi niile na out there onwekwa nke nwee spek. Ọ kwefuru oke mkpi utu keniri ọ na-asị m na utu ekenighị oke mkpi ọ nwekwa spek. Onweghị spek eziokwu. O nwekwa mgbe ọ na-apụta ọ bụrụ obere oke ibe obere ike nwee mgbe ọ na-abụ ọ bụrụ nnukwu ike so enweghị spek. So ife iruo na enweghị nnukwu ike na ọka eje ruo nnukwu ike egwu ka nwekwa ike ikpo gị ma achọ ndị obere ike. Of course na ọ na-aka mma ịdị ka chis wee kee gị ejere tawa onwe gị afọ. Thank you. Ụmụ nwoke ugbu a na-achọ oke mgbe ọbụla gasị na ọ nwee spek oke mgbe a bụrụ ịka ma amacha oke ibe ejinye ọkụ oge oke mgbe. So many men na-amago ihe ha chọrọ maka ha na-esendụrụ m meseji ha achọghị nwaanyị na-eme pretenda ihe a na-achọwa onye ọ ga-awụ mgbe ọbụla a kpọrọ gị za mgbe m kpọrọ gị za Chidibudo ugbu ụmụ nwoke awụghị nke ibe were ikpu na-adọ ha ashị ha anọghị n'udu ahụ etinyebe sentiment n'ikpu ọ na-enye nsogbu. Ya nwa so nwaanyị ọbụla na-eme appointment ikpu ebere m emegbuola ya maka it's not happening anymore. And nke awụkwa nke dibere gị advice m na-enyekwa a lot of women na this season na-achọ di one problem biggest problem ụmụ nwaanyị baị nwere. This is the problem. Ị ga-ahụ gị na mmadụ ga na-ara ọ na-ebe gị like ọ ya na-ebe gị abịazi ilu di gị na-awụwarị ya gị na-achọ onye ji ego. This is the biggest problem. Why don't you go after that person? I'm a T on a special case. Yes. This is a special case. Ha na-achọkarị onye ji ego ha amaghị ebe that money bidoro. Gị na-achọ ego already made. Eme gị sị na ụkọdị adịghị because of you nwere somebody na-ebe gị okwe. Why can't he bezo ọ tụrụ gị ime gịnị abụọ ebido? Because sometimes when two people started gị hụ lọk emepe iweta ya own thinking weta nke ya na-etinye ya ọ na-awa ọkụ. Ịghọta m na-ekwu so ka na-akwenye ha advice si ka hapụ ị na-achọ already made because already made ahụ somebody made that person. That person not with somebody before or get to that place. So dibia ha alage onwe ha kwa ezigbo amụ nwa agwa ọma she from a good family. Forget to go do no forget to ihe ọ na-arụ. You can make him to be what you want him to be. That is my that go to him. Oh, so if you na-ekwu bụ nwaanyị nwere ezigbo amụ na-arị ọ like because if I want a big issue, why you want like I'm like the worst part of it, or man DH in 1 year, or man DH say, okay, just fear that yeah, but you know that is it. A back or no, yeah, but you know then on I choose only the well to do they take care of her. Oh, yeah, what the problem? And her needs. Makana also from probably background na no sort of man. So all make it na baeza with onye no of man. We onye na of man. And one time e piago ujege. Thank you. Onye no of man one time ujege. Onye no of man on the highway na mapu.
o ji wee nọrọ ọfụma. Of course, nwekwe ka ha rọbọ ikpu niile ndị niile o mesachara. Onye nọ ọfụma da anọkọta nọrọ ọfụma. Ịnọrọ ọfụma na-anọ ife na-anọ isi. Ịmago ife na-akụkọta ife. Onye ọbụla gị na ọgaranya na-eme ife ikwesịrị ịma na ịmago ife ya na ọgaranya so. Ụmụ nwaanyị ga-akwụkwọ isi n'akụ. Ọ bụrụ sọ gị ma ife dị mma nụnụ. Kedu ife ọ bụ? So akwụkwọ isi ya n'akụ akwụkwọ isi ya. A na-emove. So na-akụziri ha maka 2021 na ebu m history tamla Nigeria lọta. Ebu m mgbo lọta nga na-atụ ya. Igbim. Aga m ahapụ unu n'abalị a na-adịretụ ha onye ọbụla nọ n'ụlọ ugbu a ka ọ gaa visituo my shop maka ihe niile m na-erezi n'ọdịa ma amụ ọbụla ma ikpu ọbụla mmadụ iji ikpe akpara gị gaị na-ekwe na ife anyị. Enwere m onye nọ Owerri gbara jebe na nke Chioma. O nwere ikpu m lọnchịrị na my shop na the ikpu hot cake even though my manager gwara m sị m na ọ fọrọ 2 lekwa otu ire ya dị. Nekwa na anya ewepụtara ya na-ele a na-egie. Ọ nwere na-ajụ gị adreesị ajụbago ha ga adreesị na my platform 30 Eve and Kate Plaza #1 Industrial Layout MCC Road Wedra Owerri. The number na my platform Chioma.Webster. Oh no, everywhere. I got go. As they can offer the shop. Chioma Webster Adult House of Fun. Okay. Adult House of Fun. Adult House of Fun. You want to go window shopping? Here we had dot. Manke Kelly. Manke delay. Mke oh when him there na shop. Ite ha na igakwa anyu again. No one fine. As him ha kpọrọkwana nwatakịrị be na shop gị sị na abịara ime window shopping. Nwatakịrị adịghị mba udata lodging rent there. Maka ihe ọ ga-ahụ